mmụọ mmiri afụrụ anya ụmụ okorobịa be anyị unu ya ewuru nwayọọ ịghọtago unu na-agba speed too much bitterness ya dị unu n'ime kwụsịnị ya na unu agha egbu mmadụ ịghọtago unu agha egbu mmadụ imagine na mụ posturu vidio moto mmụọ mmiri mfụrụ na mekaniki somewhere na Nnewi wee vidio oye wee postu oye wee sị guess onye nwe di moto ndị mụ iwu lawyers and barristers even one ofekenative doctor from Enugu State nwee God isendele m message na inbox kedu ife ọ na-ekwu eridu mbụ okoko ahụ okoko chene ịnyakọrọ ife ụnụ n'anya nọ n'ebe na-esi na-achọ ndị ụnụ ya eyi egwu ọ sịrị m if I'm the one that will show his plate number like this you will not like me. That's a promise. This is how you people insult Anambra native doctors. Try it with Enugu native doctors and you will regret insulting native doctors. Yeah? Look at onye ahụ ahụ. Look at onye ahụ ahụ. Iche na ibukọrọ ife ahụ. Bịa ka isiere ọdụ n'imi. Ọkwọ try it with Enugu native doctor. Kwa nya ka eke hiti ha ji wee nọrọ na sel tata hiti na-agba ha. Bịa ka isiere ọdụ n'imi. Mmụọ mmiri gochara moto were aka brandi afọ na plate number deye mmụọ mmiri afọ anya deye kolokolo na number plate ya na ebe ọ na ọ gbafere na ya afọ ya mana moto mmụọ mmiri agwa ahụ na ọ chọrọ ime number plate ya ka ozo ezo wee were afọ ya wee crest ya na number plate ya. Ụfọdụ n'ime ụnụ amaghị ife ịghọtago ụfọdụ n'ime ụnụ na-asọfa from depression ụfọdụ n'ime ụnụ wụrụ constant abuse of ọgwụ ike ụfọdụ n'ime ụnụ wụrụ frustration ife na-enye unu nsogbu ka nkụ ụfọdụ n'ime unu wụrụ ọgwụ unu dakọtara adakọta ahụ ife na-enu n'ahụ. The anger and the bitterness is too much. Any little thing ihe eme ha esibe n'ọnwụ. Now when I posted moto mmụọ mmiri a lot of them ma ndị egota nwụọ machine ma ndị price bụ moto n'ụwa ha since nne ji wee mụ ha ma ndị nwụọ 50,000 naira na ma ndị nwụọ 10,000 naira na akaụntụ ha. They came out. Ishana GLK n'anya na moto ya ego moto times 10. First of all, who told you na that video was all about the motor afa motor or the motor? Who told you? That is how bitterness and anger just consume unu. Ịghọtago onye na-enu unu na-eti unu aka n'oke ideje achọ ọgwụ ya agwọ ka iwe ma na ya agwọ ka ibe ka iwe ma na mmadụ kwugharị ọnụ efu ya ọnụ disappear. Thank God say man no be God. Ịghọtago thank God say man no be God. Nekwe ebe onye anyị egotanwu taya moto na asịgo GLK n'anya which year ka ọwụ. Look at that is the kind of things you see on Facebook. Onye anyị egotanwu taya Camry ụka na ajụgo GLK n'anya which year ka ọwụ. Onkanka GLK ga onkanka Highlander. Meanwhile nwekwe ebe gwara ya na agba GLK ọnụ nwere ebe gwara ya na agba Highlander. Ife aka ha ji akpa nsi ọkwa ifugo onye ya eje gwọtalụ ọgwụ onye ya eji maka si Nnewi jewe Enugu Ezike ije gwọrọ ọgwụ enweghị ife imerụ ihe ọ n'ibu moto gbafee ọ si na enu okowena moto obodo wee gbafee ego na-edo ka ọwụ a na-eko onweghị ego ịgba fuel na moto ọ ya gba 10 liters of fuel na moto. Frustrations ha na-esigharị ọnwụ na-achọ provocations any slightest ya na-achọ provocations even where there is none. Onweghị ife iji wee kpasu ha iwe ha ewere aka ha kpasuo onwe ha iwe. That is why nje na comment sections gocha comment ụfọdụ na drop asị m na ndị a nidiri ka ebuje ha na rehabilitation center. Evangelist Ebuka Obi biko rụọ rehabilitation center ị na-alụ na Aguleri rụọ fast. That place will have a lot of customers because a lot of umuokorobịa anyị nwere problem upstairs. I posted a car moto mmụọ mmiri were
through a joke. See her name, customers of native doctors. They have never achieved anything with Igbo. It can avoid it all. We do that. Oh, we go about since. Blue nonsense in easy. Every day, Jenny Kechi, and then you, if when he say, "Not on Neri," how poor and cover on her Nancy, Kadosbin, because of even for one thing or the other. Ogagarian and Kogo Nancy, Kagono, Onesi, Konisina, Dosbin, where eh? I don't know. Among Gen Z generation, I refuse to be among them. Gen Z generation, they live in a stone age. If we zonyo wado ko na tabolo, if we zonyo wado ko na tabolo, ne siyari onwo na cho so. If ye make you way, I posted moto mpusuru. I did not say anything about moto. I only say guess you onye motor. Magic say on a moto ya yejezi mechanic. Keri fem right up there about what to do with the mechanic ebe moto no. Did I even say that motor had a mechanic? I only say somebody's car somewhere. Guess who is the owner of this car? He may be on the run. Iwe jugo bi sibe no nwo. Owo na moto ya yeje mechanic makana nke ma heje mechanic. Ụfọdụ question one o ka iwe fu obi ojo. Moto ahe na anya na ewu a lot of people iwe mana ịma ho. Ili tuo na ekechacha onwe ga etu a. Sachacha ye taya ya na-enwu onye ka njela ka nsacha moto m polish taya ka ụdị ha ka anya nke wee si ha n'anya na-apụta nya ka uzuzu ọkụ wee si mana ntị ha na-apụta maka ama na onwe ife ihe emem sọsọ adụmaya ka ya ada adụmaya esi na ọdị isi jee ebe a na-ele moto jee gorie ị na-ajụ ego na na-ele moto m ịma ha ebe a na-ele moto ihe eje mara ego na na-ele ọdụgụ na akpa ije gorie you don't pass like that. Una ni sigari onwu na show onye ya si na onwe ifo mele unu ife aka iji wee gbuo na more than 10 people ma ndị nye na poison ma ndị ịtọwọ na ife ha zọrọ because no ya kwa mara mma gafe because na iPhone ye ringe na nko wo wopụta because na Samsung phone ye ringe na nko wo wopụta pịaga ye ọdụko ji eme ngala n'ihu ọdụko ka ọ na-egosizi na ihe gotanwu phone or such as moto ji sweat ya emaghị ifenya na ife jere owe gota di moto such as ye ike buru ya pụta ị na-esi ọnwụ because kota mmadụ na-ekwu okwu enweghị anything doka moto ife ọsị ya no ọ maka nkanka Highlander ya ọ maka nkanka GLK ya ị nọrụkwa begu mee video ọ maka nkanka una look at nkanka cotton a na-esigharị ọnwụ nchi me video abịa mbegu bịa mee video ka ọ ghara ịwụ maka nkanka cotton na maka nkanka una ihe bibe ubiribe nna kwụsịnụ bitterness ya dunu n'obi ọ ife aka unu ji agwọ ọgwụ sọsọ nya nwere ike iduba n'ije gwọ ọgwụ if not ije na chọọchị gbaa egwu oge praise nwere aṅụrị oge worship ruo onye onwe na mmụọ onwe ife ijọ ihe ọchukwu ị na-awala onwe jefesi kwa ya ode na-emekwala onwe ife ị na-eme Chineke a na-agọzi gị Chineke a na-emepere gị ụzọ ma n'isi ọnwụ aka unu ji eje ebe unu ya eje eke ha ya ọya adụrụ ezugo na mma bịa nwa dibịa ahụ kwesịrị na-agwọka ọwụrụ ndị dibịa ndị Enugu steeti n'Enugu ndị dibịa ndị Enugu steeti ọwụrụ ndị dibịa ndị Enugu steeti kwuru nne ukwu ka m kwụ ihe aka anya kpụkpọsịa gị anya ka i wee mara na dibịa ndị Enugu steeti gọnụ kwuru nne ihu ọkwa dimkpa ibe nke ewu ededere ngofu na dimkpa ibe atọrọ nga atọ sef etu ahụ si enene na ta pikshọ atọrọ nga atọ ọwụ na inweghị respekt ikwu n'ihu m egwu nga aka n'anya iche na ifu unu na-ebugharị na-esi ifu dị mkpa mmadụ ụna amahụ na cleanliness is next to godliness ị na-esi ka ule mputu ọ na-awakwa introduce olu na ịgba perfume introduce olu na iyi gold introduce olu unu iyi akwa mara mma ewepụ ya na na-eme mbụ onye kwu okwu ọ na-esi ndị dibịa agadi nwoke ka ọ na-ada ọcha because ebe ha na-eme dibịa na-ada ọcha esoghị unu eji ebu ụmụ nọnsensị unu na-eji akpa na mba everyday unu buru moto jee Bini unu akpakọrọ ngwongwo niile do na Bini kpara ya kpanata Anambra ma South East maka na unu na-eji agwọ ọgwụ ije Niger kpakọrọ ogwu na ọgara ya do na Niger bunata maka na ị na-agwọ ọgwụ ije na ndị Yoruba kpakọrọ abandon property niile ha debere ebe a bunata obu nwụrụ anwụ ọkụkọ amịkpọla amịkpọ egbe bụ ofu anya mgbere dị ime amịkpọrọ amịkpọ
isi egbe isi kọbra ọ na-esi ibukọrọ ya pụta paakị ya go na ya etinelu gbagbuo onwe ha na-esigharị ọnwụ ife ha gbakọcha ha aka lụrụ unyi ma amụghọ na ha na-agwọ n'aja ụlọ were okpu ha niile amụghọ na-edebe na pọtọpọtọ zọtọsịcha ya maka ife onye na-ekpere arụsị ọ na-adụ ka ọha onye na-ekpere arụsị na ife onye na-eme nọnsensị ha na-eme ha na-adụ ka fa ha na-eyi n'ahụ fa esigharị ọnwụ unnecessary thing gụna onye ahụ ekwughị ebu okwu imekiri simple post osime n'ọnwụ ọbaba na mba ọgọba na iyi gụnụ na-enweghị what is kedu ife na-enweghị onye ka ọ na-esere gụ na ya can't you drop a decent comment mmụọ mmiri buru ji aka bịa fee na moto ọ chọrọ ide ezo moto ya ezo gafee ka a ghara ịma ndị ezugo na nọmba plate ma ọmụ chọrọ ka ndị mmadụ fịa yes ọmụ chọrọ ebe ọ na mmadụ afụ na ọma na-ezugo nwe moto ohife zoro ezo ịwadago ụfọdụ asịgo na Prada na ogoro moto ụta isịrị inwelu moto ihe gotanwu moto ihe gotanwu mashin igbe ego na ele moto ayu eka ona kelu nke ị na-anya jielu nke ewu shie kelu ihe nke ị na-anya gba ihe nke ka m wee ma ihe nke m na ndị sigharị ọnwụ ọzọ ịchọba n'ebe ya agwọ ọgwụ mana ndị ịfụrụ mpịampịa ịfụrụ na-ebugharị ọndụ unu ji ya amaja a na-akụ na mmadụ were ọgwụ ụla nwanna mmadụ ọgwụ n'ahụ ọgwụ ahụ enuwe ya enuwe n'ahụ ịmarọ chegharịanụ ife aka unu ji egbu mmadụ ife aka iji wee bukọrọ n'aka ọbara ijibe ha aka ọbara wee achieve anything ị na-esigharị ọnwụ ụmụ okorobịa ibe na-achụ ego ị na-ehusa anya ọkụ ụmụazị jetara afụtacha afụ goro ife ha ya eji ficha onwe ha anya mmiri ị na-esigharị ọnwụ dịka onwere onye mere ibe onwere onye merugwu cash shops niile do open you can walk into anyone and buy moto ebe niile a na-eri ife dị mma you can walk in anywhere onwere onye ya na ibe na-ama aka mbụrụ nke mpụta igbuo họn nchalụ Lagos kịta ịpụta na Apụ Junction moto eju ebe niile iburu nke na-aga onye eburu nke na-aga na-ebịa bụ nke dị expensive ahụ nọ n'ike onye bụ nke ụka dị expensive wee jide ego it doesn't show anything mana ụnụ ya adị isi ọnwụ ọwụrụ problem wee nyere ụnụ asịrị nka m nwere vidio wee adreesị ụnụ then ngọnwa wu ofeke dibịa si Enugu steeti wee chatị m ịsịrị na ọ wụrụ na mgbanụ bịa Anambra steeti kịta ọ kwesịrị na anyị na-akparị ndị dibịa na Anambra steeti buru ọgwụgwụ bịa Anambra na esịrị ha n'ife I challenge you ka mụ na tinye 1 million ebe ị kara aka ndị dibịa Enugu steeti wee kpa ha aka ha atụ na ọgwụ elu mmadụ disapia buru ọgwụ ga abata Ọka ma ọ buru ọgwụ ga abata Nnewi ọ buru ọgwụ ga bịa anywhere na Anambra steeti ka aka na-abụghị ọgwụ otu ijecha ya ọfọgụ na ọsọ ide enyegharị mkpọtụ buru ọgwụ ga abịa Anambra ebe si n'isi ka ọsọ ide akpagharị na inbox na ọ na Facebook na-anyegharị isi na-agbagharị egbe ọnụ ife ọnụ pasịrị but it has to take aghụghị ya aghụ obere nwa na-agwọrị okite for you to eat and buy clothes ụna na-aghọwusi ụmụazị na-edisivgharị ụmụazị na-apụghakọrọ ha ego ha tara afọ achụta wee jere ebukọta ite lelele jere ebukọta dosbin na-adọbara ha on in the name of na dosbin ya akpa ya ego ọkwa ilo ka ụnụ na-alụ ụmụazị jee pịa kọmputa pịcha kọmputa pịta ndị ọcha ọ na-alụ ha lụka anakọrọ ha eye ọ na-alụ ha lụka anakọrọ ha eye ụnụ nọkọta menu competition na field etu esi eme crusade menu competition ọgwụ ka anyị fụrụ ọgwụ ahụ n'anya ka anyị fụrụ ebe anyị akụ mmadụ ọgwụ ụda ka anyị fụrụ ebe anyị eji ọgwụ invoke mmadụ rie enu eme ya ọda menu competition ọgwụ ọ na-aya emenwu ọsọ ịnọ na Facebook aba mba na-enye mkpọtụ na-akụ osisi ekechara ife osisi alụrụ n'abalị bupụta ya n'ụtụtụ ọ na-amachagharị aka duship akwa kara nka duship maka akwa kara nka ka unu na-eyinu ọ duship ka anyị hapụgodo ya ebe ahụ ka anyị hapụ ya ebe a ọ ga ị na-esi ọnwụ na-esiri onwe ya ọnwụ ọha ebe ọ na-eme nke o si eme adọ ife na-akpa na akpa ọ karị ihe etu a ewu mmụọ mmiri justice for mmụọ mmiri look at you unu ma law ọmụ iwu na-adị iwu biko my people ọ ka akwụkwọ nwanne unu nwoke ezugo daalụnụ.